na ụtọ di na nwunye bụ elete aghara. Ọ bụ ya bụ isi ije. Agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m ezi di m ọma gbara m agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Emejọwo m mkpụrụ obi gị o, ihe isi m emela emewo m ya o di m. Ọ na-ewute mkpụrụ obi m n'ezie, ya ka m ji si gbaghara m agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m di m ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Nwunye mgbaghara m, ezi nwunye mgbaghara m agaghị m emekwa ya ọzọ. Nwunye mgbaghara m, ezi nwunye mgbaghara m agaghị m emekwa ya ọzọ. Amabugo m nwunye m, agala m ije jọrọ njọ, mana ugbu a alọtago m ezi nwunye m, biko gbaghara m nne. Ewepụla m mkpako, ihe dị iche ga-adịzi o. Nne m gbaghara m, ka anyị biri n'udo. Agaghị m etizi gị ihe ezi nwunye m, anyị ga-ebi n'udo. Ị na-anụ? Mụ na gị ga-ebi n'udo nwunye m, ezi nwunye m gbaghara m, agaghị m emejọ gị ọzọ. Nwunye mgbaghara m, ezi nwunye mgbaghara m agaghị m emekwa ya ọzọ. ezi di m biko biko esekpu m ala n'ayọ gị o di m ọma o. Ọkwa gị kwụrụ ụgwọ isi m di m, otu m si mejọ gị gbaghara m agaghị m emekwa ya ọzọ. Asị na mmehie adịghị mmaghara ma ndị ezi di m gbaghara m di m ọma o. Ọkwa ịma na udo kasị mma o di m, ezi di m gbaghara m di m ọma o. Di m ka anyị biri n'udo, udo. Ezi di m ka anyị biri n'udo, udo kasị mma o. Di m gbara m, ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m, ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Di m gbara m, ezi di m gbara m agaghị m emekwa ya ọzọ. Nwunye mgbaghara m, Ezi nwanyị ọma, ezi nwunye mgbaghara m, nwanyị ọma, nwunye mgbaghara m, nwunye m ọma, nwunye m ọma. oyoyo mgbaghara m, agaghị m emejọ gị ọzọ. Biko gbaghara m, udo ka mma, ka anyị biri n'udo n'ezinụlọ, maka na ọ bụ udo ka mma. Nwunye mgbaghara m, ezi nwunye mgbaghara m, ezi nwanyị ọma, emekwa ya ọzọ. Nwunye mgbaghara m, ezi nwunye ọma, ezi nwunye mgbaghara m agaghị m emekwa ya ọzọ. Ọ na-ara ahụ ịhụ di na nwunye ga-ebi bichasịa na-enweghị nsogbu, nke a bụ eziokwu nụ. kama na ọ na-abụ alụọ emezie. Ụwa na-aganụ, Ọ bụ ya bụ isi ije. ọ ya nụ. I have never seen a perfect marriage. Ebekwanụ ka ị ga-ahụ ya. Rather,
enwe okwu taa emezie echi. Ọ bụ otu ọ dị. Ọ bụ ya bụ n'ụwa na-asọ ụsọ. Ọ ya. Mana ọ na-agbagoju m anya mgbe na-ajụ sị alụmdi na nwunye nke taa na nke mgbe gboo ọ ka bụkwa ofu ihe. Amakwanụ m. Mgbe nne na nna anyị ha lụrụ, they were in peace even when there was no money. Ọ ka ọ dị. But these days there is money everywhere. There is fame. Sure there is fame. There is a lot of good amenities, but there is no peace in the home. Chai. Ụmụ nwanyị biko, ọ bụrụ na anyị ga-amata okwu a na-ekwu gbasara maka udo, I am sorry can heal so many wounds. So many my brother. Mana ebe anyị na-eme ka anyị hụrụ na onye ọbụla wụ the Lord, ị ga-ahụ ebe nke nwoke ga-asị na ya nwa wụ the man of the family. Ịhụnanụ. Nke nwaanyị asị gị after all I am the breadwinner. You see the problem? Ọ bụ ihe a na-ebute nkewa. Ọ ya nụ. Mana ọ bụrụ na anyị ga-ewetu onwe anyị ala n'ụbọchị taa dịka ụmụaka, Ọ ihe akwụkwọ nsọ kwuru. anyị ga-enwe perfect marriage. Yes so. Mana amara Chineke ya kacha mma n'isi ihe niile. Na so Bible talk am. Alụkwala nwaanyị because na o nwere ego. Eji agada ebe. Alụkwala di because na o nwere ego. That one na vanity. Kama lụọ ya maka na ị nwere ịhụnanya. Ọ ya we see. Because love supersedes everything. Yes so. Ọ bụrụ na ime nke a, Chineke ga-agọzi gị n'aha Jizọs. Amen. Nwunye mbaghara m, ezi nwunye mbaghara m, ọkwa gị bụ nne ewu maka m gbaghara, otu m si na mejọ gị gbaghara m, biko gbaghara m, ezi nwunye mbaghara m, agaghị m emekwa ya ọzọ. Biko biko gbaghara Di m ọgbaghara m, ahịhịa ọka m na ya ọ ga-esi di m biko ekwela aka ndị ụwa n'ụlọ anyị o, were obi emere gbaghara m, agaghị m emekwa ya ọzọ. Di m ọgbaghara love m gbaghara m. The reason why we came up with this very track titled Di Bagaram, I have been in a place whereby the woman is at fault, but because of pride she cannot say I am sorry. Just little I am sorry, that you know when you say I am sorry, even if that man is boiling like hot water, he will calm down. But she refused to say that. Instead of me to say I am sorry, it's better I pack my things and leave this house. Too bad for you, woman. Women are the beauty of every home, like I said. And we are like salt. Remember, if salt lost its taste, it becomes worthless. The beauty of a woman is your husband. There are so many ladies you see today, they are not married, they just walk around the streets, they go around carrying their big handbags, they make up, they look like masquerade. Because they don't have pride, they don't have anything to boast of. But when a woman is married, you see that woman dwelling in glory. You see that woman, you see her well nourished. When you look at her, you find out that yes, there is something about this woman because she is married. That is why you have to be what? Submit to your husband, so that both of you will become one. There are so many broken homes today because of I am sorry. So many women have run away from their matrimonial home because they cannot say I am sorry.
So many men go around messing themselves up because they cannot say, I am sorry. That woman in your house is 100% better than those chingom girls you follow around. Submit to your wife. Woman, submit to your husband. Then you will get a perfect marriage. You can only say, I am sorry. Even when you are at fault, you can always say, I am sorry, for peace to reign. You will find your family growing. You find your wife giving you the best. Namuku, I don't like it. Okay, Dedim, I am sorry. Munyem, I don't like it. What you should want yesterday in the public? There's no comma or a movie. I am sorry. Oh, yeah, smile for me. You will see peace reigning. But we have a young man and so called Bruno about Chineke. You won't get sick in Oya, a hungry shoulder like this. That is what is breaking our marriages today. But if only we can submit to God, ask God for His favor, ask Him for understanding and strength to do this. Because, like I said, marriage is an institution. We keep learning every day. I am just 3 years in marriage, but what I have here, I can, if God help me, with God on my side, I believe I will cross over. Because I am very, very sure that I never made a mistake when choosing my own wife. I never go because she is more beautiful. I never go because she is yellow. I never go because she is taller. I never go because, but I went to her because we are a perfect match. I prayed to God, like I said, all those things you see me saying was not just because I want to sing. It was pure truth. We were partners in crime. Should I use that, partners in crime? We have co-dancers. And from there, everything starts. From there, we begin to build up ourselves. When I'm part of me, now I'm part of her. Today, all I for something that she will do to me that will make me to say, no, I don't want to marry you again. God forbid. That kind of a thing will never exist in the name of Jesus. If only you will hold your wife, hold her very tight. Cherish her more than every other person. Value her. Give her every best. Some men, they only buy things for their wife when it's Christmas season. But everything, even on the road, when you see your wife, when you see anything that, oh, this thing will be good for my wife, pick it up, take it home. She will always love you. She will never look outside. For whereby you are only valuing people outside, then the woman in the house is only when you want to make babies. You mount on her like a dog. Then after that, you forget her. She becomes a piece of rag. It can never help us in marriage. Marriage is sweet if you understand yourself. So I pray today that the good Lord, who always strengthens husband and wife, who give the best wife, will give you the young ones who are yet to get married. Pray that you will never make a mistake in your life. Pray that God will show you the right person for you to live with, so that at the end of the day, you will never die young. You see the young man who was killed by the wife because because she was beautiful, she was flashy. She is not the will of God for you. If you do that, the Almighty God will continue to bless you in the name of Jesus. Thank you very much. I still remain your beloved